Na Odogwu nwoke Odogwu nwoke Kizito eze nwata Egwu Chukwu ụzọ na Mbaise eze omogo ekenekwe nge ekene na-atụ kenegene kule anwụ Chairman Chief Executive Shibus Investment na Philippines Odogwu igari keshi na shada agwagwu Chairman Chief Executive Auto Exchange na Philippines Odogwu ekenekwe nge ekene na-atụ kenegene kule anwụ Odogwu Egwu Chukwu ụzọ na Mbaise Chairman Chief Executive Odogwu nwoke Chairman Chief Executive Properties na Philippines Odogwu nwoke na-ekele kwenge ekene na atụ kenegene kule ahụ ndị be anyị ahụ egwu na-etiri Odogwu Kizito eze nwata Egwu Chukwu ụzọ 1 na Mbaise Odogwu eze omogo ekenekwe nge ekene ọnụ Chairman Chief Executive Shibus Investments na Philippines Chairman Chief Executive Auto Exchange na Philippines Chairman Chief Executive Properties na Philippines Odogwu igari keshi na chada agwagwu Egwu Chukwu ụzọ na Mbaise ekenekwe nge ekene ọnụ akụ kenegene kule anwụ ndị be anyị Egwu Chukwu ụzọ ikwurugunu Alo asị m kama egwu nwa ga-aghọ n'ụmụ afịa Egwu Chukwu ụzọ ịmara egwu doro gị anya ihe ọma ị na-emere ụmụ ogbenye Egwu Chukwu ụzọ na Mbaise ọrụ ọma ị na-arụrụ ụmụ ogbenye ka ndị wee buru ukpe ekene mụ na ndị egwu m wee sị ka buru ukpe ekene wee bịakwute gị n'ihi maka na ife onye mere ka eji ekwu maka ya o nwere ndị kpatara ego mana ha nwere obi eji eri ego Odogwu Egwu Chukwu ụzọ na Mbaise ekenekwe nge ekene ọnụ ịma dị ntachukwu anụ n'ụwa ma nye nwere onye mgbachido ya bụ n'ụkwụkwụ narụ n'efu egwu uche arụrụ emeghị nshịkọ merụdị ji arụ na ife ọkọrọ n'ubi onye zere ibu mbụ n'obi Ebube Chukwu ụzọ ozi ekene ka njiri bịa amarụsi ebi ngo amara ụlọ dị ụzọ Egwu Chukwu ụzọ kwanụ nkwudoru ụka ọgụ odokwa kwanụ mmadụ ka eji aka Egwu Chukwu ụzọ na Mbaise onye ọma na-eji ire ọgụ n'ọgbọ ọgụ onye ọganiru mmadụ na-asụ ụsọ ịkatara onye egwu m ka ibu họ Odogwu tụlụ esi kpọ mụ na fonu si mụ na ọfọziri nke ego ya eme ọ si na nsogbu mụ na aka ọrụ ụsụ o ruru ife efi na-ata ọ si na ahịa egwu ọ dị mụ ka ọ na nlọ ịmana ka makụ n'aka n'ụzọ n'oge emeghe ka makpọ n'oke ọza o jekọtara iru uje bụ asụ ọ bịara kpụrụ mụ na mbi ụzọ ọ zara okwu mkpọrọ n'ụlọ Egwu Chukwu ụzọ sa na mbaza nke ego ifi ya dịchara gbatị aka were jini na ya aka ọ sị ka ihe dụ mmadụ godubefa siri ya mee na mpịọmpịọ ezi enyi m Egwu Chukwu ụzọ Odogwu na mụ na gị kpọrọ iru ndụ asị m mere ikwu mere ibe ifi ihe gbukwana gị onye chọrọ nke oge eme gị na-anwụkwa adachi ụzọ onye ji gị anwụ ije ọ ya dalili ngwọlọ ọfọ tigboro ụga ajọ mmadụ ana m emerụ gị ndị ilu osisi bụrụ ụga atụ mkwe ufere ma dịrị ihe onu onye tụrụ ife iji wee dị ọrị ga na-ebido karịba nke alụlụ eji eyi unyi a na-agha ya aja maka na ụgbọ ọgwụ ngafe osimiri uje nụ na-eme na ya ife ịbịa na ịgbatịpụ aka gị ihe ọ gbara ufio niile kama na iro na-asị na-egbu ana afọ n'oge nwere mgbochi na Egwu Chukwu ụzọ Odogwu na Mbaise ọkwanye isi m kenere gị ezi nwanne nwoke Maxwell Onyeka oyi mọni ekenekwe nge ekene na-atụ kenegene kuri ahụ Odogwu egbe dike na ahịara eze omeọgọ ị ga-adị ka echi na-echi ada agwụ
ọkwara Saudi Arabia ka isi eje na ebube dike na ife ime na odogwu ebube dike oyi money solo mmanwụ merụme oyi money ịnụrụ ihe na-ada ebube dike odogwu n'ahịa na ebube dike odogwu n'ahịa na mmụọ ka nke ọ naba na-abịa Chairman odogwu na-abụ oyi ma ọ na ọkwa mmụọ na-abụ odogwu na Saudi Arabia mmụọ ka nke ọ naba na-abịa ị na-agba egwu ị na-aji ike ajamike bụ egwu oge ojiri agụ mgbada na-aṅụ mmụọ ka nke ọ naba na-abịa ojiri egwu egwu Weru waya n'ụgbọ na-ada weru waya n'egwu na-eru isi m uke n'elu ga odogwu Solomon Osai odogwu na Mexico ị na-agba egwu ị na-aji ike ajamike bụ egwu oge mmụọ ka nke ọ naba na-abịa mmụọ ka nke ọ naba na-abịa chaba ntabọ chaba dịka anya udere ka nke ọ naba n'okpuru weru nwayọ na egwu na-ada weru nwayọ na egwu na-ada ị na-agba egwu ajamike bụ egwu ogene Igbo na ijeri isi m kenere gị ọkọchukwu nwa wolo ezi nwanne dị na mba nwaanyị dị mma ekenekwe nga ekene na-atụ kenekere kụrụ ya ṅụọ na-ekwu anyị ga-esu mgbara bụ ụgwọ nsọ dị anya anyị ga-eburu ọsọ na-ahụ mmanwụ n'anya emeka nne m sịrị m ude hụrụ odogwu nwoke na Mbaise ebube chukwu ụzọ na ife ikwulu eme ebube chukwu ụzọ merụma ebube chukwu ụzọ esoro mmanwụ merụma ayama suma ayama ebube chukwu ụzọ ịma na ijele mmanwụ ekwe ọgịga n'obodo arọ ebube chukwu ụzọ nwa ma ka ije ka anyị na odogwu ojidere oke mmanwụ soro ijere ana osiana bamba Imamaya no de bube Imamaya ebube chukwu ụzọ otu o siri masị Chineke otu o siri anyị kene Chineke ja ebube chukwu ụzọ odogwu na Mbaise ede mma onye kere ụwa onye ọma It's not by power.